ndị ba ekene m unu biko na isi anenekwa m biko asị m ka ịkaba na subscribe la na channel a biko na-agba ilu notification gị ka nkwa n'ike na-enweta notification mgbe ọbụla ti video fọ nwe ihe ọbụla ichenkwu gị biko kaba na-etile ya na comment section biko na o nwere ihe achọrọ ikwu n'oge elugokwa n'oge traditional nwoke no Germany oge elugo ga-ekwesịghị na ebe ọ na man everything abụrụ cruise wepụ ọnụ n'ihe na-agbasara gị onye tigide mkpu Biafra o kwere ya ọ na-akpụte tiwe mkpu Evangelist Ebuka Obi ihe aka ọkọgide wee jeje St. David mgbọsị a boys na-ewe iwe ụmụazị wee dala ekonye mmadụ wee tibi ajaja tiche ajaja kịta ọbịa gọbịa kwuo na-asị na ma mkpuzi okpuru edi ya n'isi nọ until emeson ritual sacrifices chụọ ihe na-achụ aka ọ ya bekpukwu okpu ya n'isi kịta he is still making that the same mistake. How will you be telling somebody ka ị na-achịata na omenala mana onye ahụ ị na-achọ ị na-achịata ikpochicheta ya ihe ha eji nwayọọ na-akpụbata ya you will keep na-abalị ya mbasị na kweta n'ihe anyị kwetara nka it's not possible ka isi eme ya. Ịchọ ka mmadụ nata na omenala gị buru ụzọ show that person love, show that person why he needs to come to you, show that person why he needs to live where he is staying. Edom niche convince mmadụ ka o si like from Abuja bịa Port Harcourt ị na-ede egwu ya the benefits ọ na-enweta na Port Harcourt nya the disadvantages ọ na-enweta mgbe ọ na Abuja. Nyecheze ya nke ahụ let him weigh the balance, knows whether na ihe gwali obe eziokwu, then show him convictions, show him say nekwa ihe dị otu look at what you are going to get when you come here. Look is your benefit, this is your peace of mind mana you guys are not doing it. Oh yeah, ndị ọcha egbu anyị ndị ọcha ahụ na-asị na ha wetaghị foreign god bụkwa ndị ọcha ahụ 80% of you people nọ n'obodo ha na-atapụkwa from their resources ha nwe maka na ha dozi ibe ha edozi ọ na ọ bụrụ gọọmenti dozi ha. Nigeria, how many of people unu niile na-eme unu niile disobey ego traffic rules ikpozi ya yes 80% of Nigerians disobey ego traffic rules. 80% of Nigerians amaghị ihe bụ zebra crossing. Assistance na 90% of Nigerians amaghị agụ national anthem kezi ebe anyị ebido mana ndị ọcha bịa wepụta law na be ha mmalụkwa gọọmenti tinye aka educate people mana nke a na obodo na nwere education will lag behind in so many things. Go and watch educated man of God that is anointed. He has more advantage over an uneducated man of God that is not anointed. Just go and check. Ijekwa ndị check teacher dey educated na-akụzili nwa chọkwa na ịmụta ihe dịkwa n'iche na onye na teacher dey educated na-akụzili nwa na chọrọ ịmụta ihe. Balọgwụ nwa ọ bụrụ ka esi eme ya anyị na-ebu oficha ọgwụ onye Igbo ibe gị okwu kwuo ya with love, bụ every time akpọm ihe here and there is no good. Onye na video nwoke dị ana na chata biko kaba subscribe online kodenu mgbe ọzọ ndị Igbo ya ọ bụrụ na unu na-enweta ibe ana na-ese ndịrị nye ka nne ya gosi unu ka anyị short ka nkenegoro unu niile ndị omenala na ndị ọdịnala. I'm going activate from all the corner everywhere in the whole world. Ndị ga-eji ije ọkpa na-eje nke ọwụ na onye ga-emenwu ya na-eme ibe ọwụ na anyị standard in short ka m gwa unu anyị nwewu the Lord's Resistance Army, the soldiers of the righteous. God got an army marching through the land. Deliverance is their songs. Eziokwu kahaji. Ebuka Obi we Nollywood pastor. And the omekata ha kaipa Attire art bia to realities. So ana me kene onu wetelem video. Nene na Ebuka Obi. Ichi ejido ofu ada me kene go ni si tag mo. Na tag mo ya. Na Ebuka Obi here na nenu ye. Yana Mama G. How it started. You're just a small boy. Na Mama G ka ona no ku. You know about the things of the spirit. Even na Mama G. I'm going to teach you a lesson you will never forget in your life. Na Ebuka Obi na Mama G. I'm here for you. Receive
Ebuka Obi finish go gi nwe here won. Release the fire of the Holy Ghost. Take away. Fire. In the name of Jesus. How dare you dare a lioness like me? Fearless lioness for that matter. Who are you? You are under my feet. For greater is he who is in me. And the Bible says that I shall march upon scorpions and dragons and overcome all the powers of the enemy. But none shall my enemies hurt me. You stood be still in the name of Jesus Christ. They consume by fire. They consume by fire. They consume by fire. Fire of the Holy Ghost. Release the fire. I declare, let there be light here. We are untouchable. We are untouchable. Fire. Be consumed by the fire. Holy Ghost fire. Holy Ghost fire. Oh, thank you, Jesus Christ. Thank you, Lord Jesus Christ. Ona afugo ibe Ebuka Obi na ezuzu. Ebuka Obi enwe pastor won. Ibe awo Nollywood go. All the nonsense ụmụ anụ ọbịa na-eme here. Ibe ndị na-eso Ebuka Obi si na ebube mmụọ nsọ onye Anambra steeti. Fada Mbaka onye Enugu so Ebuka Obi nke ndị Imo. So Imo light ya na afugo ni enu. Amanna politics do na amanna politics do kununu uke. Fada Edo onye Enugu, Fada Mbaka onye Enugu. Ebube mmụọ nsọ onye Anambra so ndị Imo ni dịrị nke ha. Eme akpakara dị ngwom Genesis nta afugo ni enu. God is really using him. I get the read to here. I'm a mugari Jerisinta. May veg him. Is your gara one? Oh, no, no one. I could hear Ebuka Obi. I could got on. Ebuka Obi. Oh, Makana, what traditional work in wood then kingdom. The only one who is not going to act. And I'm act ya act. I stand up with your quadras a woman. Oh, we've Ebuka Obi in Germany. I stand up here in Germany also to say that Ebuka Obi is a Nollywood pastor. Nene niyo ibana actor ono ebeche oda na ezuzu. Ebuka Obi mekena okoga ahụ na ka o mee ihe. Many ụmụ chaka ngwere isi. Many ụmụ chaka kpọnso. Many ụmụ anụ ọbịa believe were na o nwere ihe ije mana ọ na-awụ ime aka na ọkụ agbapụta. Na Ebuka Obi ihe ahụ 21st century. Ibe ahụ 21st century. Mgbe automat. Ibụrụ ATM machine a na-eje eti onye ọwara na-eje na-adọ kaadị ebe ahụ. Ewelego app vuba ATM machine na imegibe ihe na enu. Ona na-eme na Zion you move. Anụ ọhịa ha nọ na St. David. Achọrọ m ịgakwa St. David ahụ today. M ga-esi ebe ahụ gafe very soon. So, live Traditionen na genu Christianity. Onwe hibe Christianity ọsịsọ. Ibe nwere na anụ Igbo wago ata oru mba na ọcha. Village ono village ya village onye ọwụna. Nigeria ama Muhammad state n'ebe a 36 state including Abuja. Ama village niile n'ebe a ibe niile n'ebe a. Ma ibe Christianity n'ebe a. Abịagom ka mme ndụ ụvụrụva na-adụghị mma ka ụvụrụva nwee ike ịdụkwa mma. Ọmụnwa wọ chụbara ndụ mmadụ fa agbaba na Nollywood. Ebuka Obi ise Nollywood. Ife niile ọ na-eme Nollywood ma miracle ọ na-eme ma ndụ niile ọ na-agwọ Nollywood. I suppose nkọ gị ibe ọwụ na ntie gị ibe gị je vufuta eziokwu. Ọwụ na njide gị ka na-ahọrị mmadụ nkọ gị duka. Nkọ gị ihe ije gwofụta eziokwu. Ebuka Obi bụrụ miracle niile ahụ ọ na-eme na o si eme ya. Watch your miracle Ebuka Obi. How it started. What do you know about the things of the spirits? No. I am going to teach you a lesson you will never forget in your life. Watch your on Ebuka Obi si eme Nollywood. And no si eme miracle.
Pastor Ebuka no si agwu ọrịa. Ebuka no Ebuka Obi si agwu ọrịa. Ebuka no Ebuka Obi si agwu ọrịa. Ona Ebuka no Ebuka Obi si agwu ọrịa. For greater is he who is in me. And the Bible says that I shall march upon scorpions and dragons and overcome all the powers of the enemy. But none shall by enemies hurt me. You stood still in the name of Jesus. No, Ebuka Obi si eme miracle. Ogene. No, Ebuka Obi si agwu ọrịa. No, Ebuka Obi si agwu ọrịa. No, miracle Ebuka Obi na-eme. Oh, thank you, Jesus Christ. Thank you, Lord Jesus Christ. Thank you, Jesus. You are healed and you are free from your head to toe. Amen. In the name of Jesus. Amen. The Bible says, if the Son of Man sets you free, you are free indeed. Amen. You are free from your head to toe. Amen. Your body is a dwelling place of the Holy Ghost, not a dwelling place of sickness. Amen. The sickness is a visitor in your body, and I command them to disappear. Amen. You are strong. You are healed. Amen. Let the weak say, I am strong. I am strong. Receive your healing. Amen. You can begin to do what you cannot do before. Amen. You can begin to do what you cannot do before. Jesus made you. In the name of Jesus. Ogwogo ye. Ogwo. Cannot take him away from my hand. The battle is getting interesting. But greater is he who is in me than of you. Therefore, I release the fire of the Holy Ghost. Take it away. Fire! You're just a small boy. Ọkwụrụ na-afụ ya. Amaghị ibe ọzọ m pastara. M ga-expose ọsọgoro onye ọsọkwara ya wụrụ. Na-eme weta dị onye ọsọkwara va awụrụ ncheta gị. Eje m fufute everything about ya ugbu ya n'anwụ. So o nyere anyị ike ịgba gị oyi ka o rijere akpa emeri Ebuka Obi. Unu ewere fegide ba akpọ m iyi. Emerigo mbe uche mba amara ọmaka mele gị my brother. Godwin Smith uru chisi gị okolo ọmaka mebe. Emerigo m Ebuka Obi kwechiri. Nene abakara nene onye meriri Ebuka Obi. Nwanne Ebuka Obi wụ Nollywood ka ọ. Ono si alụ ọrụ ebulu aka ọ na-eme ome ona ọkụ afọ ome ona ọkụ afọ. Ebuka Obi choose any place na Nigeria m ga-akwụ ụgwọ. Ime nwu ha na dete na ọkụ fụọ m ga-ewere ego niile Poco Bros nwere nye gị. Nah, ejibu ndị a na mkpụrụ amụ. Agwara m unu onweghị ndị mmadụ pocket nonsense unu ga-ele. Genesis TV. To God who made me and you. Agwa m ebe iji jekwuri Ebuka Obi. Iji anọ 1 month na my waiting list before me agbaghara kwago were kwago nensi were go before. To God who made me and you. This one just day in Germany. They make him out. Nwanne akwa ọkụkọ jere Indonesia they make him out. Ijele worldwide and of Dubai. So many people know many places. Ebuka Obi says, come on. Onye ọnwụna kwube na eziokwu. Kwube na eziokwu. Kwube na eziokwu. Kwube na eziokwu. Ọfọmata Augustine. Onye a nwanne m nwoke wivo. Onye amama ọfụma. Nwanna. Ọsọ nsọ eziokwu ka nna ekwu. Bọsụ ọwụ na nwụrụ. In short ka ngwazie na eziokwu. Sọzọ ibe ji egbu m n'enu ụwa wụ eziokwu. Enu na-etere m ihe enuwu ya. Ọ eziokwu ka ejite m ibe. Egburu Jizọs maka eziokwu kpọgide ndị amụma niile ọnụobe maka eziokwu ndị amụma ha were kazie ka omeghe onye kwere egbube. Ebuka Obi awụ pastọ ife niile ahụ ọ na-eme acting. Ndị eme anọghị eze nwaanyị ife nkiri nne mara mma ọmaka mebele nne be anyị to God ọ wụrụ na nwere TV ma ọ na nchọrọ ị na-enene TV ọgụ ka nje na-enene maka ife ị na-eme na-adụ m mma. Abịara nka nchụfụ esi ya ndụdụ ka Ebuka Obi be n'ụzọ ka mplant ya ndị ezigbo mmadụ ka ha nwee ike itake their things because
o ji ibe nwata wee ya aka enu akalobe ya owotuo nwata ewere ibe ya. Ebuka Obi bụ anọgo na that city for long time and onweghị ibe ba na-eme. Mụnwa traditional nwoke they have to catch them from the taproot. Na Ebuka Obi na mama ji ifuru ndụ niile na-eme ọdị omenala mama ji ya ma mmiri enweghịla ọkara akwụ. Ifuru na okwu agwụ mmiri enweghịla ọkara akwụ dịka ibe a mama ji actịrị. M ga-agwa gị a lot of ndụ dibịa mụtara from Nollywood. Chimarin Temple mụtara nke from Nollywood ọ mụtaghị from papa ya maka ọnwụ na o mere otu papa ya si were mee ọ kara ịnọ condition papa ya mana ọ gara adị ya nke ndị Nollywood. Mmiri enweghịla ọkara akwụ ndị Nollywood mụ gosiri ya omenala. Akwa ọkụkọ ife niile ahụ ife ndị Nollywood actịrị ka e wetara ka plant ya di ya. Onye chọọ omenala ogbodata be nwoke dị ka nkụziere gị omenala. Igbodata side be anyị ka ife omenala. Ndụ be anyị niile even ndị na-eje ụka ma omenala. Ndụ be anyị niile na-eje ụka some of ndụ be anyị niile na-eje ụka papa fa uche eze mmụọ amụereva na omenala hafụzi ebebe ejewe ụka. Jee jụọ my mother amụrụ ya na papa ya wee eze mmụọ udude nke ọ mụọ ya hafụ ya ojewe ụka. So anyị ma ndụ na-eme ezigbote omenala ndị ụka be anyị ma omenala. Igwe isu ọbịa ọ mụ ezigbote omenala mgbe ọwụ na imewere nke ọjọọ ọ pụta ọgwa gị nke anyị na-emewu nke ọjọọ. Igwe onye na all these people macha omenala nọ na ba achọghọ ka ndụbebe na-eyi nkịrịnka akwa ba chọrọ ka ndụbebe dote ihe a because yes abamụ omenala marakwuna nke wụ ụka. Ebuka Obi look at Nollywood ka ọ na-eme ọsọ ọ na-ekpe ekpere ọ na-agwụ nke a na-agwụ nke ọzọ. Ebuka Obi bịa n'isu ọbịa ka anyị gbatara ha anyị nwere ndụ mere nchegharị n'isu ọbịa. Anyị nwere ezigbote ndụ mere nchegharị makwanụ Chineke vu ụzọ mebe ibe a. Nekedu fada nwa dị ugwu onye chiri echi na be anyị onye na-agwa anyị na Kristi ga-abịa ọzọ gekwentị n'okwu Chineke kwụsịkwa ime ihe ọjọọ. Enwere fada azụ ụkafa ife niile ahụ ụmụ fada be anyị echiri be anyị fa ma fada kekwuru ọbịa fada ife na-esogo mmọnwụ otuto dịrị Jesu. Anyị nwere ezigbo fada be anyị bụkwara fada na nka be anyị na-enwe mbem na-akpọ ọja na-emure atụ inu. So Ebuka Obi go to hell o meghị ife ịwụ ife alụrụ alụ ndị atọkwuru ngụ na eji. Echepụtara m ụmụ anụ ọbịa na-enweghị sensi ka ha bịa kparịa m. Agwa ngụ na atọrọ ngụ na eji achepụtara ngụ ụmụ ndị nke m ukwu ka ba tie gị ezigbote ife na ọgbụgbọ okenye na-eyi ka mmụ ekwu. Yes Ebuka Obi wee ezigbote anụ ọbịa ọ kparịa m etie nya ibe ọ na-akparị ụmụ ọ na-akparị ọ na-eme amana atọrọ m Ebuka Obi atọ ọ nọkịta ọhọrọ ya m na ọ na-anọ na ejezi m Emeka 45 years Emeka be nwoke dị because na anụ ọbịa yahoo na-enweghị ife ọma na Chineke. Onye wee Ebuka Obi wa ofuchukwu ka a na-ekpere ma ụka na omenala ibe a na-asị gị kwụsị ife ọjọọ. M ga-edescribe gị from Udo Okolo Udo Reverend Father ndị eze nwaanyị Udo ndị Reverend Sister Udo na Ogwugwu na Okolo Udo Jesu Mary na Joseph. Anyị nwere Okolo Igwe wu Jizọs wu okolobịa dị mma ọ nọ n'enigwe. Anyị nwere ife niile aha na be anyị. So enwekwuru m ike claim na amụrụ Jizọs na udude nka because na Holy Temple ka amụrụ ya n'ụlọ anụmanụ. Anyị nwewo ndụ na-azụ anụmanụ. Eji m akọrọgo na Jizọs si wee gaa ife niile o jere. M ga-eprove rugo na eze Okolo na Chinide egwu sef wu Jizọs wa na-ekwu. Mwepụtara ga-eshe ntị anyị nwere be anyị aha agwa ngo na ife niile aha ụba anyị ka ọdụ. So Ebuka Obi wee ezigbote anụ ọbịa ma ndị ụhọrọ nakọrọ ha ụvụrụ ya. Onye owu na chọrọ ọgụ a nga anụ ọgụ a na east west south and the north o mekwenụghị nwoke uru a naba na anụ ụda ya na-esen ọ naba anụ ụda ya and ya na mbaghachi move Duisburg kịta na ana m eje meeting na Duisburg ọ ya ka m ji akwado na ụdị m. So eze nwaanyị ife nkiri hafụ Ebuka Obi onye ọwụna na-ene eyeghị ya ọ Nollywood ka ọwụ. Ụfọdụ ndụ dibịa be anyị ọ dịsị ndụ dibịa na-agụ ọkụkọ na-agụ nke a na-agụ nke a na-agụ nke a ị na-afụ ha edozi esi okwu agwụ ha ọ dịka mama ji
ndị a mụtara ihe a from Nollywood. Ibe a ndị Nollywood dibia nwere history. Dibia nwere history, o nwere lineage. Ije bụ ume anọ na nka, ọ ndụ na-aka nkine, ndị na-enye ama, ndị na-enye ibe na enunu. So o nwere history. Ije ebe Okoye obele na agụrụ, e nwere history dị dibia. Okoye obele na-ata ntụtụ. Ije ebe mmadụ ya uche bụ ha na isu ọhịa, ha na-ata ntụtụ. Dibia nwere history, anaghị awụ onye nọgịta ọmagbu osogo na ọwụ dibia. Mmiri enwere ọkara akwụ papa ga ọlụlụ dibia. Ifugo ya na ya mere unu ji mụtacha from Nollywood. Ndị Nollywood plantere ndị fraudsters and 419ers be anyị ahụ. Unu vunye oke ite. Ị ma na ịbịa na isu ọfịa na-agụ ata oru mbe na n'ọchọ mee dịka oke ite ebe ahụ. Anyị amaghị ibe we oke ite. Ibe amawa ọma mmụọ. Anyị amaghị oke ite. Ibe amama ji. Ibe amama ji lụrụ ebe ahụ. Ọ ya ka mmiri enwere ọkara akwụlụrụ na egbegharị ya m. Ya ka chi mari ntem pụrụlụrụ. Ya ka akwa ọkọlụlụ n'ọba. Ya ka vancha niile lụrụ ihe ya. Ndị ahụ mere mgbe ha na-eme mmemme na-afụ ndị Nollywood a ka ha na-abịa na-eselebrate di ya. Jee wọchị ebe peti etochie na a na-akị okwu agwụ ya na ọ wụrụ na o mebe Nollywood. Jee wọchị ebe mama ji na a na-alụ okwu agwụ ya na ọ wụ na fa mebe Nollywood. Jee wọchị ebe mmiri enwere ọkara akwụ na-eme okwu agwụ ya na ọ wụrụ na ọ na-eme ibe. Ifu na ofu ibe. With Yahoo vajere adịzie with the people ha sendiri ka aje na-eme Yahoo. Ọ ya mere ha ji lụbazie mansion. Yes. Ya mere ha ji lụba mansion. Nwanne m. Watch ya ka ịbụ mama ji ndị niile. Onye ọhụrụ ịfụrụ okwu agwụ ya dịka nke mama ji. Ma ọ wụ kepete edochie. Ma ọ wụ nke ibe anyị na-ahụ na Nollywood. Ịfụchagokwe ya ọ na Nollywood ka a si were bido. Ha nwewo ndị nabatara ibe a na-akte na Nollywood vubata ya sị na ihe nnaba ka ọwụ. Ha were na-eme Yahoo. Were na-ese ndị ibe a. O mezie mmụọ niile nọ n'ala Igbo nwere abalị na ha anụzi afa. Ị mana ịbata n'izu ọ bụ ịnụkọta mmụọ niile nọ ebe ahụ, ị ga na-afụ ezigbo afa ha. Mana because anyị were anyị ekweghị ka ndị dibịa bebe anyị. Onye chima omenala ọ na mmụọ ahụ na-eme exist. Ije na egbegharị ya ma ijezi ha anụ maka udo ma ọ wụ ogwugwu nọ na egbegharị ya ma ibe ijezi na-anụ wụ eze nwaanyị sọbarị. Ị na-azụwa gị na sọbarị ọwụ asụsụ Igbo. Asịgo na ọsọ abala m. Na ọsọ abala golom. So ọsọ baala gị. Ịgbara ọsọ si from village gị gbata di ya. Ọsọ were baala gị ebe ahụ. Ị chọkwa na ịjụba gịnị ka a na-akpọ eze nwaanyị ahụ. Iji aka gị bazie ya aha. Sọbarị. Na-ame sọbarị. Ebe wee gbabatara. Jeje na mmụọ history ka ịmata mmụọ nọgasị ebe ahụ ịgbabatara. Some people don't know what they are doing. Mmiri enwere ọkara akwụ ife niile ị na-eme ahụhụ omenala na ọdịnala Igbo. So, yes. Nollywood, just watch ya near here. Therefore, I release the fire of the Holy Ghost. Fire! You're just a small boy. What do you know about the things of the spirits? I am going to teach you a lesson you will never forget in your life. If we had Jamando Motara from Nollywood, they say after Nollywood, Eke, Orie, Afo, Nkwo. If we never say queer, if I want Nollywood, if I know Orie from Nkwo Eke, or even more. So, Ndani name Eke, Orie, Afo, Nkwo, the Quebos Mota, just watch and see. But greater is he who is in me than of you.
the name of Jesus. How dare you dare a lioness like me? Fearless lioness for that matter. Who are you? You are under my feet. For greater is he who is in me. And the Bible says that I shall march upon scorpions and dragons and overcome all the powers of the enemy. But none shall my enemies hurt me. You stood still. And the another one. Achọrọ m ndị omenala jee mee oche akwụrụ ọtọ. Achọrọ m ndị ụka ji akọmandị oche akwụrụ ọtọ. Ife a niile, I don't believe it. And achọrọ m ịgwụ my fans ọgwụ agaghị atụ ụnụ. Ụnụ agaghị believe ya. Ọ dịghị eme, ọ naghị eme, ọ dịghị eme exist. Mmiri enwere ọkara akwụ. Ọya ka o ji je na Nollywood. Anyị chọrọ ka akpachasịa ndị mmadụ nsi n'ike. Onye na-anyụ nshi amara ndụ na-anyụ nshi, ndụ na-anyụ ahụ ọzọ amara ndụ na-anyụ afọ ọsụsa. Onye mara nke ọ ga-eme ome. Mmiri enwere ọkara akwụ mee o nweghị ibe o menwuru. Ọ mabazie nọ Nollywood ka o gosi ụrụ na Nollywood ka ọ na-arụ ọrụ. Nwanne na Ndi Igbo ka ọ na-arụ ọrụ ọwụhụ na Nollywood. Ibe anyị chọrọ wụ ibe eji awe ma ọ na-arụ ọrụ na Ndi Igbo ọwụhụ na Nollywood. Ijeghara na Nollywood nwanne imechago ife na ewuọ n'onwe gị n'ana. Watch and see. You are under my feet. Watch and see. For greater is he who is in me. And the Bible says that I shall march upon scorpions and dragons and overcome all the powers of the enemy. But none shall my enemies hurt me. Oh, I will command the oche kwuru. Still, in the name of Jesus Christ. Ebuka Obi, ejota anyị chọrọ ịbịa oze ọdọjikwala adọjere. Ọdọjikwala adọje. Nwoke dị agbara na ibe iwere asachakọrọgo ndị ahụ ụfọdụ na enwere ike ịghọta ibe kwuchi m isi ibe ọhụrụ ọzọkwara na-ekwu nkwu enukwu adaba enwere ike ịghọta ka azụ amaka ezuru ike nna je na-ezuru ike ya yizuru Ebuka Obi to grow your page nwanne nnụbụ agwara ngị na epere m mpe adị nna anụ ọgụ nri ego m evu ana m eri Ebuka Obi n'evu onye na-eri ewu orikwe Nkechi nyere ya akpọgori ya agwara ngị epere m mpe na-eri evuo m peji m na-aka ọsụ trafik maka ana m ekwu eziokwu ndụ niile I am in short I spread this gospel according to in short every gospel enu to the sky Senegal Chineke o titi kamala kwuru ibe ahụ I will crush Guinea Mali nna anyị ọ crush kwara fa titi kamala ndị a na-agba bọọlụ ma baba di ofube ma baba nna anyị short nne West African footballers ndị a nyechara goal ndị akpachara ike baba di of Senegal titi kamala of somewhere ọkpakara I will crush Guinea crush Mali Akono Ghana Okocha Igbo Chief Nwokedi you are going to live long he say how Lord tochi de idi omaka mewelegu aja ma cross Ebuka Obi omu odman ana eme azota the better place ị ga nọ n'odiri ogo achọrọ m ịnụ ọgụ to the final battle so help me God ogbo nna m nụgidere ọgụ a German police abịa bụrụ ndoi Nepal so nna babem amara na anụchago m ọgụ na efunetago m na mmụọ abatago I will fight in the Murtala Muhammad Airport I will cross there they will deport me in eastern part of Nigeria and I will live there osogoro ya wụ n'ime ọnụ ka nna anọ I will be okay there I don't need him too much. I need him too much accommodation. All I need to school eziokwu, nwụọ n'eziokwu. Bosi owo na efuru nwụrụ eziokwu gburu. Bosi owo na nje anwụ so say only truth will kill me in this world. I swear to my God. Only truth will kill me. Ebuka Obi Nollywood.
and all this ndo a niile ndị ụmụ be anyị na-achị na omenala jere mụtacha ya na Nollywood bata ọ ndị Nollywood plantere mmiri enwile ọkara akwụ papa mmiri enwile ahụ dibia mmiri enwile omeghi ibe mara ga ịwụ anụ ọbịa ever since ị gara Nollywood ka nji mara na ịwụ anụ ọbịa oh people na emu nwa traditional nwoke dị look at me ego ka iji asụ nwere nwanna gudo ehe ka wee were weekend ga na batteries ndị nọrọ na ụmụazị ụmụazị soro okwu anyị mee the weekend at least ndị nọrọ na ba na-azọ m ọkpa n'azụ na ya na-agba ihe no alaikere nna a ga-eme na haụsụ igote ife ụmụazị na-eri igote ife ndị okenye na-eri so ụmụazị na-eri nkebe anyị ndị okenye a na-eri nkebe mgbe eji egwu bịa ụmụazị abịa zọọ ma ọba zọcha ma ọbara azụ gbatịcha ma ọkpụkpụ azụ ejewekwana ebe ha na-anọ kwa ka ebe nje were the train Mulheim ka nọ Mulheim and Delo ya ọ hafta Mulheim awụrụ ba ọzọ nkwe ọ dị izi so mba nlụtụ n'obe ha ọzọ mba nhof na o nwere ụgbọ ahụ mbara bọchị ụgbọ ahụ anyị bara brad day ka ụgbọ wive ahụ dị ngara nlụtụ obe ha ọzọ na m ga-agbago ntụwadị nwanne mmadụ ana m abịa ka m gbanyụọ mmecha ihe finish ihe nne m na ana m abịa oke adịkọm bro adịkọm nwanne mmadụ ya gazie aka ji ọhụọ hei Chineke adịkọm ụmụ ka a na-akpọ traditional nwoke dị nwude nkeke ndụm anụ a na-agba egbo na-ata nni eshibe anaghị ana eshibe eribe agwụ hey ogere hey na Ebuka Obi o nwere odume jewa anụ ọhịa ojecha Indonesia not as I have come from overseas ịmara traditional nwoke dị gụrụ akwụkwọ na overseas ịmara traditional nwoke dị nọ na overseas ọ na-eme ka ndụ village na-ejekwara township ịmara traditional nwoke dị nọ na overseas ọ na-eme ka village na-emekwa ka township ọ naghị ekwu okwu Ebuka Obi a na-egosi ụnụ duka ndị ya dogo Ebuka Obi ewu anụ ọhịa so ibe a ga ijere wetara ndị be anyị fake nwanne Fela Kuti gara school after na ọ gachara school ndị politicians na-agba limousine Fela Kuti gbakwara limousine nke ya mana o mechiri ibe ike ụmụ Fela na-eti ma Femibe ma ụmụ Fela nwere obe agụ nkwụ agụ ya ọ na-akpọ ya ndị ibe a na-akpọ ya kedu ibe Fela na-akpọ obe agụ nkwụ agụ ya katapila ka asụ Katakuta Republic nwanne m nwa traditional nwoke dị chọrọ inwe obe agụ nkwụ agụ Republic Chukwuma sọrọ uro ti ya ka ebe a mana ya eju ana onye ụka ọnwụ na tiri ya ka ebe ahụ mana ya eju ana ọya ka unu ji agba m ibe a alaikere m iyi niile ụnụ na-akpọ m because ọ na-etiri m azụ n'ofe onweghị onye dị ka m nwa ụnụ kpasuo m iwe sefu eyiri m awara m eme edresie nka Fela gụrụ akwụkwọ na London mara ibe ọ na-agwụ na eziokwu ifu people black people
the Christians ha chọrọ ị na-eme ka Romans ife Arab ha chọrọ ị na-eme Arab ha chọrọ ị black people chọrọ ị na-claim na ha nwewa Arab in Africa. Yes, my people they go they follow bishop, then go follow pope, then go follow imam, then go start to yab themselves. My people then go they follow pope, then go they go to Rome, go to London, go to Mega, then go. Yeah? Then go they go to London, go to Lumo, go to then go start to yab themselves. I love you, my brother. That one I love Vagum. Always hate maka agwara mo emerili m Ebuka Obi. Ebuka Obi wa no ya gwara mo na at the end na nga achụba ya na Nollywood. And the achụba go nye na Nollywood. Nwanne onye Nollywood gịrị ka ọ na-eme. Achụfugo nye na pastor line, chụba ya na Nollywood. Ay, onye alụlụ ada. Ijire go na Ebuka Obi chụfu ya na pastor line. Chụbazie Nollywood. Ebuka Obi achụbago ngo Nollywood gana mama ji gana ma aba mande aba igwe Chris omaka mewele go. Let's see your room. We have your room anu ohie azori ike ihe mo na abu my room igunwa kwa na say your room picture tiri ya ihe anu ohie. Achụfugo m Ebuka Obi na pastor line na ọgbatazighị owe nge chọfu onye ọwụ na ike nguru ego said you ono ihe ma ọdụka ọchọ ka shop ya gbuo ọkụ na ọdụka ọchọzighị inwe shop kwa nchọrọ igbu ike nga ọchịba ọchị nchọ ime ike nga ihe ọchịba ọchị nchọ ịpịawa ike nga azụ ọchịba ọchị. Yes, nchọ ịpịawa ya azụ ọchịba ọchị ọ bụ ka ọ na-akparị na ya kparịwakwuo himself. I don't wanna be locked at up Zion Gate. I don't wanna be locked at up Zion Gate. Zion children arise. Oh, the children to the world. Oh, for too long you've been living in delusion. Shouting the word of confusion. Hey, traditional. Nwoke dị ga-apịawa Ebuka Obi azụ. Ebuka Obi isi fake Zion. For too long you'll be living in this delusion, shouting the word of confusion. Hey, Zion children arise. Ebuka Obi mmechicha gị ibe ị ga-ama na ọmụnwa ga-akọziri gị ibe. I don't wanna be locked at up Zion Gate. I don't wanna be locked at up Zion Gate. Zion children arise. For too long you'll be living in disillusion, chanting the word of confusion. Yeah, Ebuka Obi mmechicha gị ibe mara na ọmụnwa Zion. Ị ga-ama onye nwu mmechicha nkọchichicha gị ya achọfu esi ya ngụ na line oje ha amabatara ihe anyị na-emecha ọka iwere egwu ịjụkwala esi ọfụma ijekwala Israel jụọ ndị laba ya onye nwu ọ dị ka enweghị ibe imere onwe gị mmechichicha gị ibe Ebuka Obi
ewerezie nwayọ hụwazie ndị ọzọ a niile ka onugwu ndị a niile na ijere mechaa feki nem ọ dụghị ka nke so n'ọwụ nke m mere ihe a nke ekwuru ọbịa ọkwa ewerekwana nwayọ delete the video because people bịa ha na-eprovoke mmadụ to the extent ọ wụrụzie na onwe ihe i mere echetara gị ọkwa nwanne gị ọkwa onye bụ ụnụ ọkwa this and that mana oge ha ga na-eme gị ihe ahụ na-achọ ka ime ihe ahụ ị ga-eme ha agaghị enwe uche na o nwere ihe ị ga-eme mana ọntịrị gị mee those things akọbazie so ndị be anyị na-like problems and inye ha anabata problem ya ka ejezi ejide aka ihe i mere ha yes ejidezie ya aka na ijikwere mee ha nke a mee ha nke ọzọ mana oge ha je na-amachagharị na-amacha ichekwado o nwere ife ha nwere iche na o nwere ife ha ga-eme ma ọ na o nwere ihe ha ga-emenwu itekizi action ya nwewo damages ga-azụ delibe Uchenna delibe nwanne Emeka be delibe bụ ụnọ jekwa ịgwara ya na ọ na-erijukwa na ahụta ọkwa na mụnwa ọga ya you are very stupid human being why can't you stay ife niile a ụnụ na-ekwu ndị emere mmeri ụmụ Chineke mgbe ọnụ ụnụ fụrụ na ndị a gossip wego mail na-anụ n'ime ụnọ celebrate wenu praise wenu ndị ichie ebe anyị na ọgba aghara adịgodi ya ọnwụ ha nwa ga-eti nwere anyị confusion aka ha tiri ndị nna nna anyị nazi anyị atakwuri ha nwa gaa na-celebrate n'ime ụnọ ụka mana now anyị na-enyekwa ha the same thing wọchị ya ndị niile na-akpọ iyi wọchị ya ndị niile na-ejebe dibịa gwụ ọgwụ wọchị ya ndị niile na-achọ na-ejebe polisi na-eje ihe niile ọ ha nwa n'oje ụka anyị ewerego ihe niile anyị ọ na-anwe ha n'ahụ na-afụzi ha ụfụ so ọ bụrụ na ịnwe ha na-aga ịmara ka m gburu ogbu achọrọ m ego Oberhausen and Duisburg ka do or die ị nwere ike ime nke agba ngị nkịtị mana onye ọwa na meziri na nke abụọ ga-anwụ anwụ m ga-evuru ozu ya nye gị ana m eje Oberhausen bịa nụ saịdị ya nlituo na Bahnhof ịgbata okwu aka tụọ ya n'ala ka isi gị daa na ka isi gị daa idi ya ọsịsọ ka isi gị daa n'ala onwe onye Igbo ọwụ na I'm calling you all ndị Igbo onye Igbo ọwụ na je eme m attack bịa na Oberhausen ma Duisburg make sure na iji egbe make sure na iji ihe mbara ofu nkwa ka m na-ekwe gị na m ga-amapụ isi a ga-amara isi gị a ga-amapụ isi gị ji ada ị nwere ike ime nke a etinye na akụkọ kpewe ya ndị je eri bribe ejerie bribe mana nke a ime ha na nke a isi gị adafu na immediately so onye ọwụ na bịabanụ ana m eje Oberhausen na so onye ọwụ na nwere ike abịawa Oberhausen ịbịa gị ite ime aka n'isi were ogbu atụọ ya n'ala ka enyi ego na gwa anụ ọbịa uru a na ahụ na ana m eje Oberhausen ya bịa na Oberhausen ọbịa were ogbu atụfụ ka m vụrụ ya n'ozu vunatara ndubebe na uru ana gwa jee paaki gwa ndị Zion ahụ bachere m na Duisburg na Oberhausen na ana m abịa ọ wụrụzie na mbịa ha buji m aka n'isi na okpu a were tụọ n'ala nke awụ a ga-amapụ gị isi gị buru isi gị ahụ were ṅụọ garị n'obodo a so ọ gwụra ka ọ ha n'ọnụ kama ana m eje Oberhausen na ndị otu a ka ndị eje efuzie ma ịkwarị na m ugwu bịa zuzuo ka amapụ gị isi ka isi gị daa n'ala ị mara na anụ nwe mpi na atụrụ anaghị efu mpi ome ha akpa mvue bịa Uju Michael come give me one small bag where I go pack my ngwongwo na ngwongwo. I'll make I use this one. Ọ na-ezuzu eji amụta nwa mụta onye iberibe ọrụba na isi gaa na ọwụrụ na ba na ịlaikezi ihe ndụ edo ma ọ na ịnọgo obodo a 35 years adị chọrọ ka anyị gbuo gọvanọ agụ na village ụnụ na-apụta were ogbu a ibi weta ogbu a ka were tụọ n'ala ka e gbuo hụ na ka e nwụọ immediately ka m send ego to hellfire na onye amakwa onye karịrị ya
jee kpọtaba ụmụ akpakara dị ngwo mba anyị ndị ụmụ anụ ọbịa na-enweghị ibeba ma ka m gbuo ụnụ chena ịgba ume Zionist jebe abụ na bịa metụ ogbu ndụ Zion aya aka ka igbuo bago na ka ịfụ Zion so na ka ịfụ Zion hapụ ịgba m onye ara nsogbu adịghị kpọta ya chaka kpọnsọ ibe a jee paakị kpọkwa ndị otu na ana m eje again so and ndị na-aga ana m eme vidio ka ụnụ fụ m na agawakwana m mana ọ bịazie nụ metụ nke were na okpu atụọ ya n'ana ka m paakị ihe ozu ndị Igbo na kọntena vunatara ụnụ bete na okpu aka n'ebe ụnụ fụrụ were na okpu atụọ n'ana ka m paakị ihe ozu ụnụ na kọntena vunatara ụnụ n'ala Igbo akpakara dị ngwodude nke ije eje nna agwụkwara m ebe m na-eje ka m mara nre nshi ya nụ ga anaghị m anaghị m atụ ụjọ alagwa anyị ejedo agba m ebe ịghọtago chọta ka m jidezikwa okpu ndị ka eji m nkucha eje eji m nkucha m eje ka e were na-ekucha oyi na-atụ na ejighị nkucha aga n'oyi ọ na hit ka a na-eyi uzu nkucha nwoke yi uzuo sensi go eyi ejiri enete njọs duo na-agawa gwanụva aka nọ n'obodo ọlụ ndị ga-ebe amụghị Amerịka ndị niile vụrụ m nwa dọnụ njikere na unu ga-ewu ife ama kreatọ ka nje kreti something again na Oberhausen mana gwava onye metụkwa ha ana m aka na okpu atụọ ya n'ala na isi ya na-ada a na-agbufu ya isi nke a wụrụ nke go kom na isi eji adara ana ma onye uru ana onye ọzọkwana ya wụrụ ọmaka mere ndị niile chọrọ udo you deserve an award best comedian na also dan deserve an award best comedian nwanne ọha award comedian ọmaghị okpu ihe chere ka ndozie ya ọfụma so that you know ifo m n'ụzọ so that ifo m ọ anụ anaghị adụcha ka mmadụ ị na-apụ na m afụgoro ụlọ na ụwa na ọrịa onwe m na another side so ị bịazie metụ okpu aka na ha bịa chere na Oberhausen ka m gbuo mmadụ onye ọsụkwana ya wụrụ fa na chere na Oberhausen ị ga-afụ m esi m ụgbọ si Muheim abịa Oberhausen bịa were ogbu a tụọ ya n'ana ka m mapụ gị isi vunatara ndị Igbo isi gị